Ofu nwaanyị onye ọcha sị m nị anụla onye Igbo onye ojii. Ọ sị m nne nị afụla ya n'ụlọ ụka fụ na ọ na-aka ụka rinne nya wee like anya. Ya na ya na-abọ wee bido wee kwụba. Ọ sị m nne nị I love this guy. Na mgbe ya nụbalị ya nị ya chekilari ọ bụ na o nwere tattoo. Ọ sị m nne na o so n'ife ya ji wee like anya maka na ya hate tattoo too much na nwoke ọbụla seli enu na o nwere ife ya ji wee kpọrọ na ya na-afụ ha dịka ndị isi anọ kọrọ ọnụ. Anyị gatagonu na ya likiri ya too. So ha na-abọ na-akwụ ha kwugidezie mebezie family friends maka na ndị befe nwee ka ha si eme onwe etu o si wee zụ ha. Andị na nwanne ya nwoke selu tattoo na-emesi ka onye ala mana ọ na-agba ọgụ too much ịghọta na doso n'ife ya ji wee hate anya because na o sesiri tattoo nwa wee bido na-eme ka onye agbara ọgwụ anwụ n'isi. So ka this guy propose si na ọ ga-anị anya wee si ya na ndị ojii a na-edivorce ka ịghọta na n'obodo oyibo na fa na-edivorce too much ndị a chọrọ ya na onwe ife ọbụla ọma ọ ga-abụ ya mee ya divorce ọnya na ya gwu ya ịghọta na ya gwu ya nya kịta ahịa malụ. So the guy wee sị ya n'ife na-akpata na fa na divorce ndị ọcha rinne bụ maka na fa bụ ndị ọcha ada akpọ ndị ojii mmadụ maka na fada ojii akwa ịghọta na ya wee sị ya mba na ọ bụrụ na ya kpọrọ nyanwa mmadụ na ya ma mbịakwutebie na ọ na-anya na ọ ga-afụ na nyanwa bịakwutelie na o nwere ife a ji ekọlọ wee mela ọkwa ịghọta na. So fa niile wee kwụsị enye o wee kwalụ o wee jụọ nyanwa sị ya kedu ife nya like anya wee sị ya na ya hate tattoo na this tattoo nwere spirit na-esie na ọ ga-abụ ụfọdụ sesi enye fa na-eme ka ndị agbara ọgwụ amụ n'isi na ya likiri ya na sisi nwanne ya nwoke sesili distin na ọ na-eme ka onye arụ adụra ndị na distin na-ewo famili ha niile iwe dịka I promise enyi ya ma nse ịgbagonu nya sị anya gbara ọtọ ka a chọọ kịta anụnwa chọsịa ma n'ike nsị ma n'ife niile doshon o nwere ebe ọdụ ọ sịkwa onyinye nwa gbakwuola ọtọ nke ịmagofe wezelie n'ife igwu egwu si na ya sebe ibon gị mana o nwere nke ya fulo. So fana abọ wee nụọ di na nwunye fana abọ bili nya wee mụọ ofu nwa nwaanyị ka a mụrụ nne a marọ ma etu ndị ojii si eme na di eche ma nwoke ka fa ga-amụ mana nyanwa na-ekpe ekpele maka nwaanyị. Kwa mbọsị di a na-asị anyị ekwuzina nọ nwoke nyanwa na-asị anọ nwaanyị ya na-asị nọ nwoke ha welu maka ya na fejere nene jenda until fa mụọ nwa ọbụrụ nwa nwaanyị ya sị na ewinne. Ọ sị m this man echenjikwe nne ama nsị nọ maka nwa nne nwere ike ịma ihe bụ dị nsogbu this man echenjikwe ọ pụzi amị abatara ịfụzi anya ọ na-aṅụ sọ siga oge ọbụla nwoke ada aṅụbụ siga bifo nya wee nụbịa bidozie ṅụbịa eni ha. Ọ sị m ife a na-agakwa olu one day this man bata na faselu nwa obele okwu o wee pụọ wee bata arịa niile tatu nyebe si na ife abụrụzi marriage na ya chọrọzi na ya ga-anaba ịmagonu. Ndị mmadụ wee bido gwapịa sị ya na tattoo abụrụkwa na ajọ ife ịmago na ịbịa na obodo oyibo na ị ga-ama mbọ ndị enwere tattoo ịmago. Ndị mmadụ gwabịa okwu sị ya na o nwere ife o mee gị nọọsị tattoo nya wesị ha n'ihe abụ agreement mụ na ya na-abụ mana duto na-azụ ha ọfụma nye bido nwebe ndidi ịmagolu tọfụlụ na ya bele akwa for 2 days ọ bịa yọbịa yọkatịa anya wee kwelụfe ebikwalụ mana that day na di echenjigo oluowo ndị fana abọ na-ese okwu ịmagonu sekete okwu nya ma anya ọla di ebọlụ nya ụdị ụlọ ọtụtụrụ ya na ya nwụsigo olukwe bọsị ọzọ fana abọ sebekwa okwu o tikwa enyi ife ndị abụ mmadụ believe na marriage so much for that na ya kpọrọ dị eke a na-ayị anya kpọọ na ya kpọrọ ịghọta kịta. So nwanne ya nwoke enu nwa isi gala na-eme
wee bịa wee na-aba na pọsịafụ na otisigo die ife wee si ya na the next time ọ ga-eme na ife a ga-eme ya ma ndosi mma na ife a ga-eme ya ma ndosi mma pachichelie ntị wit ndị otie wee na die bata ya na ya na-abọ weli esesi okwu olukwe bọsị ọzọ ya na die ya eme die kụkwu ya ife o nya wee pike fon oche na ya chọrọ ikpe eke wee gbafu n'ụlọ ka ọ gbapụzili n'ụlọ ịghọtagonu na nebo ha ewegolu fon nwanga ibi ebe afọ ya na nwanne ya nwoke na-atọ kpọọ nwanne ya nwoke si ana nnekwa ahụ ke mana nwanne ya nwoke a bịara dute na nwanne ya nwoke nọ n'ọlụ o wee gbasa ọlụ wee gbalụ wee bịaba wee lute na onwe telivishọn ịgbagolu na die like inene telivishọn too much ka nwanne ya nwoke na-ewo iwo wee bulu detin wee maa n'ala na o nwekwala anọdatin bụ nke di ogbukwelie maa n'ala ịgbagolu ya na-ejizini nwanne ya nwoke wee sị anya si bie pụ ịgbagolu wọk ọnya out nwanne ya nwoke wee pụọ wee jee na stọọ du close wee nọrọ ya na ndị otie nọrọ ebe afọ ọdụ obele oge die bata ka die batalụ wefu na akụlisi telivishọn kulie ihe o dobelu ọ chọọ dị mma ka ọ jụọ onye melụnụ o wee kwokwutekwu ya ọgụ again ntie ife sọsọ maka na ya gwala ya maka na mgbe afọ ha na-ekwe nkwa maka emisi m something mgbe afọ ha na-ekwe nkwa na ya gwala ya na o nwere ife megide ka akpọli ya eke maka na ọ gwala ya sị ya na ụmụ nwaanyị befa ada afụta ndị ojii dịka mmadụ